Hello everyone, how are you guys doing? I hope you are happy today. My name is Amaka Juret Ejiofor Uzokaro, popularly known as Lolo Ijele. So today is Christmas. By the way, Happy Christmas to you guys. Merry Christmas. I hope you guys are having fun. So I decided today to come out and talk to young widows. I decided to give you guys a word of encouragement today. Okay? So I'm one of you guys. I lost my husband, Nze Ezana Igirigo Mekabo, on 20th of January 2025 this year. And it's terrible. That day was the darkest day of my life. So I know how you guys feel. I know how you guys are feeling. Whenever you lost your partner, and most especially if you guys are in good terms, it's terrible. Sometimes I don't even like to remember it, because anytime I remember it, the trauma of it always come back. So I'm always trying to be happy, and I'm telling you to be happy. Be strong, be courageous. Joshua 1:9. God told us, be strong. You widow, be strong, be courageous. If not for anything, for those cases that your husband left you behind, left you with. For those cases, be strong. I remember a month, 1 month, 2 months, every night, my pillow always soaked with tears. When I remember the death of my husband and the way he died, I cried. Until my husband visited me one day and called me darling, because that's how he normally call me. I heard his voice clearly. He came. He told me, darling, if you know where I am, you don't have to be crying. You need to stop crying, because where I am now is kind of paradise. I'm happy where I am, so stop crying. Just take good care of these kids, that I love them so much. Don't allow anything to happen to them. Be strong for them. Since then, I pick up. I got to be strong. I tell myself, girl, you need to be strong. If not for anything, for those kids. And I remember that quotation, Joshua 1:9. Be strong, you widow. Be courageous. So the same thing I'm telling you guys, be strong, if not for anything, for those kids that your husband left you. Be strong for them. Make yourself happy.
so that you will be alive. To train them, those skills is your investment. So you have to train them very well. If you are not doing something, find something doing. Don't believe on those guys that let me follow them around. They will be catering for my kids. They will give me money. It does not worth it. Believe in God. In the Matthew 23:13, God said, I will be your husband. And believe me, that word is strong. I will be the husband for the widows. There's nothing that's a widow. We need that. Pray for that. And God will not answer you. No matter what. No matter how strong that thing is. God is your husband now. And He will answer you. He will keep on blessing you and protecting you and protecting your case. He will not leave you behind. Believe that. He will never leave you behind because He said it in the Bible, Matthew 23:13. He is the husband for the widows. So believe in that and get strong. Okay? Don't lose hope. There's 3 quotations that I always make me, if I remember those 3 quotations, I always keep moving. Number 1, say, the greater the love, the greater the grief. 2, it's okay to not be okay, but it is not okay to give up. So don't give up. No matter how situation you are, no matter how terrible it is, don't lose hope. Don't give up. Move on. The last one say, when you can find the sunshine, be what? Be the sunshine. When you can't find the sunshine, that's the 3rd quotation, be the sunshine. Don't wait for the happiness or good circumstances. Instead, clear the positivity, clear the warmth, clear the light through the attitude and action. Become a source of hope for yourself. Become a source of hope for the others. Even in dark time, become a source of hope. Have hope. If not for yourself, for your kids, for those kids. Choosing kindness, spreading love, refusing to let negativity win. Okay? Making the light when the world feels gloomy. Love yourself. Be kind. Have joy. The joy. If you know what is making you happy, do it. Not in form of, in case of foreign men. No. If you know what gives you joy, do it. Like me, dancing gives me joy. I always dance, and the people are talking about that, which I don't even care. I do what gives me joy for the sake of my kids. I want to be alive for them. Since they don't have father, I want to be the mother, the father for them. So I go what make me happy. Singing, dancing, that's what I do for my own happiness. Okay? So you, young widow, try to be happy.
keep yourself, wash yourself, take good care of yourself. Okay? Yes. Take good care of yourself and believe in yourself. Focus in yourself. Always be alert. Don't let anybody to bully you. Don't let anybody to make you unhappy. Be happy for the sake of your kids. Be happy. Take good care of yourself. Eat good food. Shake yourself. Do shake up at least every once in a year or once in 6 months. Okay? Be strong. I always say that. Be strong. You are a strong lady. You are a strong widow. Be strong. One with God is majority. So today being Christmas, I decided to do Christmas gift for young widows. At least I select 15 of them. People I know and people I do not know. Some are from Obereju, some are from Akuzibo, some are from Nene. The little I have, I decided to give it out to young widows. And I will continue to be doing that every Christmas. If God keep on keeping me alive and blessing me, I will continue to be taking care of young widows. So, guys, enjoy today and be happy. Okay? I will keep on coming out, encouraging you guys so that you guys will not lose hope for anything. Okay? So, enjoy and Merry Christmas once again. Peace. One love. Love you guys and see you guys on my next video. Bye. Okay. What do you Jesus Christ? All right. Mambo. Welcome to Jesus. Here, but I like to work and then I make it close to myself. Then our elder sister, 191, and I follow Juliet, oh, for any move, God. For the moon, we can model only this year, early this year. Dear on our area, I'm American. And I watch out this mass now. 2 days I can that's another man. So I put that in a box wire. So since young, all my head in
ụfụ dị na mmadụ ịbụ nwaanyị ọ ghọtara ihe dị so since ahụ na-enwezi ọmụ iko n'ebe ụmụ nwaanyị nwaanyị ka o ji na-amasị ya ọ bụrụ na asịrị ihe a bụ ụlọ ọ dịgo kwalifai n'ile ọ masịrị ya ka o chete ndị ajadu o ji maka ya wee mepee foundation ebe ọ isizi ka e wee mechie na nke anyị ha bụ the first so Lolo so o wetara ụmụ ife a rice na obere ego na-eji wegochata tomato maọbụ anụ na-eji wegochata obere ihe nọ na nkụ na-eji megharịa ọnụ ebe a ọchị so na tupu anyị ozite ike ọ masịrị ya ka onye nwere obere okwu agọnime and ebe mma kapshọ okwu agọnime ọha ka mmebi ụlọ na Chineke ọmata ọnọdụ ọbụla ọ dịrị Chineke a n'anya e nwekwara ọnọdụ ịnọ na ya ka ya sị na Chineke chezoro e nwere one sister nke onye ọgbakọ anyị onye isi anyị bịara nye ya ka o jee ozi ọgbakọ one community and the topic I say was God the Father loves you personally. Sister ajụ na Nwanyi ka ịkpata ịkpata ojugbo sị na ọ na-agụ n'omume na Chineke afọ ya n'anya maka gịnị ka o ji agụ n'omume na Chineke afọ ya n'anya maka na di ya hụrụ ya na di ya bụ di ọ fụrụ n'anya ọ fụrụ ya n'anya o ji gbuo ụmụ ahụ di ya na ọmụmụ ahụ di ya ka ụwa nke mmebi so osisi ahụ na-asị ya ka ọ bụrụ na Chineke fụrụ ya n'anya kweghị ime ala ahụ ka di ya nke ahụ ọ fụrụ n'anya mana Chineke anaghị eji ndị mmadụ special so ọ na-eme ka ọ dọjie ozi ọma ahụ eme nsisi na ọ ga-eji na ya ka ọ na-alahụzi ụlọ Chineke ekwughị ya na ụlọ wee sị ya na esi na n'afọ ọ na-enye ya ọ sị oke sinsi ya jike nwụrụ ụmụazị ga-achụgo ha n'ụgbọ akwụkwọ sị ya mba ọ sị ya ụgwọ ụlọ landlord ga-achụgo gị ọ sị ya mba ọ sị ya agụgo osisi ya ọ sị ya mba ọ sị ya ka ezi iji esi n'afọ agbata ụlọ wee cheta na n'agbanyeghị na di ya nọ since landlord ga-achụgo gị ọ sị ya mba ọ sị ya agụgo osisi ya ọ sị ya mba ọ sị ya ka ezi iji esi n'afọ agbata ụlọ wee cheta na n'agbanyeghị na di ya nọ since ya nọ di ya mee bizines ya ọ na-aga ọfụma ụmụazị na-eje skuul enweghị onye a chụrụ n'ụgwọ akwụkwọ landlord anaghị achọ ya uru ọ na-emezi ọf ife ndị a niile di ya na-emechabu mgbe ya Chineke gezi ya gozie ya ọ na-emezi ọf na-enwezire mana ebumnuche ya ọ na-adị ka Chineke ya sị so otu ọwa ka o nwere ike ịdịkwa ndị mesi inwe ike na-eche na Chineke ga-asị onye otu n'ime ewu mmadụ ọ dị about group of people talk Chineke na-ahụ ejighị egwu ya na those group of people kpee ekpere Chineke adịghị akwa ọ dịghị egbu oge ịza ekpere nke ndị bụ ihe ahụ ndị iwu dokwu ofu ndị nke ịkwa bụ ndị ọfa ndị enweghị nne na nne ndị nke ịtọ bụ ndị pọp ndị ogbenye ọhụrụ ọ ya ka Lazarus na Rishman na Baịbụl gbajụ mmechibe ha mere Lazarus jebe n'ogbu eluigwe nke ọzọ na ọkụ mmụọ ọzọ ọkụ mmụọ na-ayọ biko si ga-enye mmiri ka ọrụ onye emume na mmasị kwuru ala ugbu a ihe
ife ọbụla ọyọ Chineke na-emebi ya otu a ka ọ dịkwa onye nwaanyị a iwe sekpuru ala nke onwe ebe Chineke akwa ya mere ihe ọ na-azị ya ọsọ ya nwere nyewa bụ di na-arụ ndị aja nyewa na-ebuba ndị ebe ndị na so one thing about Chineke ije ụlọ ọla pụrụ na ọ gbara aka na ọ yawa na-eteki isi ọnọ provide lasịara ndị ha ife na so ihe nke ọ na-ekwu okwu a iji wee kwa unu jisi ike the only thing you emedebe Chineke bụ ịkwụba aka n'ọnụ ịchọ na aka na-adị na nsọ ịfụ na ife ọbụla ihe enwe nke ndị ọbụla eme ọzọ ukwu na-adị nwa enwe nne mọsụ ihe ọbụla ya so nọọ obere okwu nsị ka ndọpụ dịka ọ masịrị nwanne anyị nwaanyị Ijele unu ụta ata o kwefuru mbọ na ọya dịkesi enwe anọ ofu ife onye anọghị na data ọzọ onye ahụtara ife ndị dị kwuru na adịrị maka ọ dịghị isi maka akwụkwọ ụmụazị izu ụmụazị adịghị isi so mana ekpere m n'isi ụbọchị na abọchị na-eji n'aha Jizọs Kraịst onye nwanyị. Amen. All right. Okay. From mission line, you could see it. Oh my yes. Oh you find it, man. In fact, I want to maka na this ụkọkịta ọkụ na mgbe eziri n'ozi ọ ga-eziokwu na akpata oyi na ahụ maka na anyị nwabụrụ ndị dife anọrọt anyị maka o si wee dịla anyị nwụrụ onye ọ dị mfe nke ma many years mana ọ Chineke gị niile dị n'aka ịma ndị Chukwu nwaanyị because na Chineke maka o si wee dị wee mee ya wee dị otu unu wọchị unu afọ inwe ike iruzu ogo n'ụkwa anyị iruzu ọ bụrụ na o nwere something God na-apịa ana m ekele nwanne anyị nwaanyị maka mgbe oge di ya nọ ọ na ose m ezukọ m erita mana bido ọnwụ in fact that day bịa katụl man nwere otukwa m oge nke m nwere ife na ọ dịrị isi because onye anọ ha agba shu ga-asị mee na nwere ihe anyị na-agabiga anyị na-agabiga a lot of times na gịnị na family ihe anyị na-agabiga too much abịaghị na ma anyị nkụzi ụmụazị ma ihe ụmụazị yiri ma ọ mee ncha ma ọ mee ude ma ọ mee ụgwọ akwụkwọ ma ọ mee ose gịnị na everything ma ọ na-agbagbodego asị ya biko nụ àwọn olùkọ́ yẹn ti kókóró dáàtì kana mo yẹ ẹgbẹ́ wọn àti mẹ́mẹ́mẹ́ ẹ̀jẹ̀ náà dáàtì ọ̀nà ẹ̀kọ́ náà wọ́n dẹ̀ náà pẹ̀lú nínú ọ̀nà wọn náà bẹ́ẹ̀ sí ẹ̀ náà ayé ẹ̀fọ́ wà tó lọ wọn náà bó sometimes wọn náà bó lórí ìwé náà di sẹ́ńtà ló jẹ̀ dẹ́mu náà rẹ̀ wọn náà yẹ rí ihe ọ̀bùnwá wọn náà kẹ́ ẹ̀ because na ngwa nke adị na nwunye na-anọ ewu anyị mana abịa kịta wee nọtụ wọn na kịta anyị dị na Chineke si ya na na ghọta ahụra m dị a ihe ahụ meela asị Chineke a na-eme ya n'ezi ezi mana ọsọ ntị nwa bụ onye obodo nwa kịta onye obodo a na-anọ na mba orita na ụmụ nwaanyị obodo ndị di ha anọ na-eri nri asị m na Chineke ya agọzie o ji eku ama nke ya asị m Uchenna mee amen uche Chineke asị m Uchenna mee ya mere baịnọ asị m Uchenna mee uche Chineke asị m Uchenna mee ya mere baịnọ ịdị mma Chineke na-ele mmadụ
Hallelujah. Amen. Ese nwanyị na Chineke anyị ekele gị. Anyị asọpụrụ gị na ndụ gị nyere anyị. Anyị na-ekwunye gị na ndụ gị nyere anyị n'ọkwa anyị na mbata anyị. Dada anyị na-asị gị nara ekele. Amen. Ese nwanyị na Chineke nna mfe gị mgbaghara nke ndị pụta. Ụzọ ọbụla anyị si mmejọ gị dati. Anyị na-asị ka ịgbaghara anyị ma sachaa anyị n'aha Jizọs. Amen. Dadị ike ime n'igwe nna m Chukwu. Anyị ewere onwe anyị wee tinye gị n'aka. Anyị ewere nwanne anyị nwaanyị bụ Ijele nwaanyị wee tinye gị n'aka. Eze nwanyị na Chineke, anyị na-enye gị ekele n'ụbọchị nke taa. Anyị na-enye gị ekele n'isi ya na dadị ike ime n'igwe. Nna m biko ihe ọbụla o tinye n'aka na ya bụrụ ya ngọzi. Nna m Chukwu masị kichọrọ ya. Nna m ka ikpuchiere ya azụ kpuchiere ya azụ. Eze nwanyị na Chineke, ọ bụgodị nwa nwaka nke ọ hapụrụ n'obodo a. Nna m masị kpuchiwe ha na-ekpuchiwe n'ọbara gị. Dadị ike ime n'igwe, kpuchie ụmụnne ya, kpuchie ezinụlọ ya. Dadị nna m Chukwu, ihe ọ nga na-abụ nke ya. Ihe ọ nga na-abụ nke ya. Ihe ọ nga na-abụ nke ya. Ebe ozi obi ihe niile o nyere anyị. Nna m Chukwu, ị ga-enye cheta anyị dọbụ n'aha Jizọs. Anyị nwewere onwe anyị wee tie gị n'aka nna m Chukwu dadị ike ime n'igwe. Eze nwanyị na Chineke, ọgụ abụchi nke ndị ajadu. Ọ gị na-anụ anyị onoro ihe nyere enyi dadị biko anyị na-asị nke nne gọzibe anyị ncha nna gọzibe anyị ncha gọzibe anyị ncha na mgbe anyị ga-eburu ihe a na-ana nna m Chukwu gọzie anyị ọgọzi ọkụ anyị na mbata anyị anyị ga anyị ga-adị ndụ n'aha Jizọs. Eze nwanyị na Chineke anyị na-ewere ụmụnna anyị ndị n'ebe a esi nna anyị nọ wee tinye gị n'aka ọ bụghị nwanne anyị nke gbara anyị okwu nke mmụọ nsọ okwu nke Chukwu okwu ndụmọdụ maka na a sị na nne ọ nọrọ onwe ya ọ nọ ọnya bụ nwoke ọ bụ mmasị na ọdị anyị nchekwa ọkụ because na ọ gwara ya okwu ndị dị na gwa nwunye fa ezi nwanyị na Chineke biko ana m asị gị nna m ka ị bụrụ nna m ka ị gọzie ya gọzie ezinụlọ ya gọzie ihe ọbụla tinye aka nna m Chukwu biko ana m ekwe gị nna nke imezuola ebumnobi na abụọ n'aha Jizọs. Igwe nna m ọbụgodị nwanne ya nwaanyị kere ife ọma ana m asị gị nna m ka iko ngozi ebe nwunye na-abụ isi ike maka na nwere ga-agba gwasị ya kpọrọ m ndị a mere m ife a adị nna m Chukwu na nne ya mana igwere onye iwere obi Chineke wee tinye ya n'obi nna m asị gị n'obi ahụ ka ọ ga-adịgide were n'aha Jizọs. Chere ya ụmụaka nke ọ na-azụ gọzie di ya gọzie ezinụlọ ya n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Goodness and mercy shall follow us all the days of our life, and we shall dwell in the house of the Lord forever and ever. Amen. Deixa essa tomate. Agora vai comer eu digo isso. Aí, viu? Deixa essa tomate. Agora vai comer.
Lolo, Ijele Nwanyi. Ọ na-abụrụ mfịa otu a maka na m na WhatsApp na anyị ji kọntaktị gị. Ọsị mfụrụ eze ịchọ na bụrụ nwaanyị a ka a na-ekwu okwu elu. Ọ bụ social media ọkwa nọ. So na-asị Chineke biko ana m ayọkwu unu kelee unu ya. Bụrụ ụka na-ekele kelee maka ọ dịghị izi. Na-ekele kwunu nwa maka na ọ dịghị izi. Ọ na ụmụ ndị ya agụ odibi na ọsị gịnị anọdụghị ike anụ na-anọdụghị ike nke gosi na unu ji ofu obi wee na-emekọta ihe ọrụ biko ekele dịrị Chineke n'isi unu wee na-ayọkwa unu na-ayọ Chineke ọ ga-enye unu ndụ n'ogologo ndụ na-arụ isi ike ezinụlọ unu Chineke na-aga ekpuchi ha unu ga na-eje ede na-anata ihe ọbụla bụ echiche ọjọọ nke ndị onyeisi unu ọ ga-adị na mmezu na-asịkwa Chineke lebere ọlọ Ijele Nwanyi nọ biko nna dị nsọ anyị na-ayọ gị nna biko chekwara anyị nwaanyị anụ otu obodo mkwasị na nke a ọ ya bụzi nke izi na ọ ga-adịrị gaba otu otu wee kwuo Chineke ịnụ gị otu a ka ọ ga-adị n'aha Jizọs Kraịst bụ onye nwaanyị Thank you. Onye ị na-esekwa ndị ọzọkwa? Dịka aka na-eso abịala etinye Nke onye isi nyere nke ikpeazụ anyị kọbakwara ya iji ya kọbachi Ọlụkwụ na shi unu wee mara ụfọdụ na wee gbasị ya na ọ ya atọrọ o ji maka wee mepezi special foundation ndị foundation ebe ọ ya nke a bụ nke izizi unu wee gbara ya Krismas ọfụma nke a bụ kola ọjị ọ sọrọ n'ụlọ ọ sụrụ ficha anya mgbe ị na-ebezi na Chineke bụ
Look at the camera, I can now see. Yeah, maybe. Hey, anyway, don't go to the Okay. Also, yes, you can. With the okay, tomorrow we do this tomorrow. And then we make that tell one. fire. Yes. Thank you. So, que ele se mostra, mas a Adriana pode. Lord, ele não vai na agora. Não é a mas bom, não é bem leite, mas nós não é. She will hear. She will hear. Hello. Kedundi non America. Inachebigeri nioma. Inemisi African food. Ichoriri nyakora kasie. Onwere onye ngagwa gị choba Lolo Ijele Nwanyi Akaneshi African dishes Lolo Ijele Nwanyi na America Akaneshi African dishes Akaneshi African dishes Akaneshi African dishes Jekuru Lolo Ijele Nwanyi Akaneshi African dishes Ichoro African food Jekuru Lolo Ijele Akaneshi African dishes Do you want to know how to prepare traditional African dishes? Jekuru Lolo Ijele Nwanyi Lolo Ijele Nwanyi A woman with the heart of gold, Lolo Ijele Nwanyi A passionate advocate for young widows, Lolo Ijele Nwanyi Akaneshi Nrioma na America, Lolo Ijele Nwanyi Traditional kitchen enwere in America, Lolo